Ekwulobia niile ha bịa rie bịa ṅụọ ndụ eji ekpughe okputa ruru mmadụ 200 ndị ji echi ọjị agụ ruru mmadụ 20 mana nke akịta ahụ ndị ezezi ka kpọkọtara ebe a ka ha zuo ike ega ebe ha na-aga ebecha eje ebe onye ọgbụ agụ rie ibe chie ya echichi onye ọgbụ agụ nwa n'ọfọ Ekwulobia anyị ma Eziagulu so n'ọta aka a na-eme Njuaro na Eziagulu anyị ziri igwe zie prọfesọs zuo ndị ichie zie ndị nkwado ana zie ndị ụmụ ọkpụ zuo ana Ekwulobia zie ana Eziagulu ka ha duo anyị iji anụnwa ka onye ọbịa ebe a okwu ha kpọgburu ya onye ọbịa ebe a o ji ahụ ihu ọma were bịa ihe ọma ka o ji jinakwa anyị sị ka nwoke nwaanyị bịara ebe a taa wụ isi ọzọ Eziagulu dịka ọ dị na mbụ dịka ọ dị na iwu Ekwulobia isi nze Ekwulobia nọ ebe a isi nze niile dị na village nọ n'ebe a anyị sụ onye ọnwa na-aga naanị udo na Ekwulobia, ndị isi nze and executives na akwadozie ịbanye n'ọgbọ dịka esi eme ihe. Tata bụ ụbọchị pụrụ iche na ndụ ndị Eziagulu Ekwulobia, Eziagulu okwu ike ọfama na-echi ọzọ n'ụbọchị tata. Ilute na ihe afọ ebe a na-eme ihe na the roundabout. Yeah.
Osadi. Amamo, Oneba. Ose igwe eji okwu onye nkụzi ka o soredu. Ndị isi nze niile nwe na Ekwulobia. Basịbụ n'ọyọ na isi nze ebetete na isi nze Ekwulobia. Isi nze nnọọ abụrụ shanjem. Anyị na-asị nnọọ n'ụzọ pụrụ iche. Ọ ga-abụ abana gani ne kele ne ka osu okwesi ka gosi na oga ka kele wala onye nwe anya ajo be muta to ibe ni ke to mana oga bo ekele pe no oga ga bu ora bo this is no I need to know oga ga bu exactly
Eziagulu para com special invitation. On a bien. Okay. Adrago. On a bien. Taire meta deni pe padore ana padore. Oye zobi. Iwo huro we. Ụkọchukwu anyị na-abata. Anyị na-asị ya nnọọ. Nnọọ. Ya welcome. Biko na-etufughị oge iji ekelebe ndị mmadụ. Kpesiri anyị ekpere. Yeah. Ekwulobia ekene m unu na ọra mmadụ nọ n'ebe a. O kwere nghọta na unu nwere ọgbakọ taa. Ọ masịkwa n'unu rinne ka anyị site n'ekpere wee malite ọgbakọ a. So na ihe ọma ka ọ bụ maka na Chukwu ga-ebu ụzọ n'ihe niile. Ka anyị kpere Chineke. Anyị na-ekele gị Chineke na idebube onye na-eme mma idebube onye na-enye ndụ idebube nara ekele anyị Chineke na idebube chi na-eme mma idebube onye na-enye ndụ idebube anyị na-ekele gị. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst. Obi n'igwe anyị na-enye gị ekele. Ụmụ gị gbakọtara n'ebe a n'ụbọchị taa bụ ụbọchị ikpeazụ n'ime ọnwa Maachị n'arọ 2023 anyị nọ n'ime ya. Onye nwe anyị n'ihi na gị bụ Chineke bụ ihe niile n'ime ihe niile. Ewezuga gị mmadụ apụghị ime ihe ọbụla. Ya mere anyị na-akpọku gị n'oge a ịgbadata were ọnọdụ. Onye nwe anyị ebe ụmụ gị chọpụtara ma ghọtakwa na gị bụ Chineke bụ ihe niile n'ime ihe niile, na ọ bụ gị bụ mbụ, na ọ bụ gị na-enye ndụ, gị na-echebekwe ndụ, na ọ bụ gị na-enye mmadụ ọnọdụ dị iche iche n'ụwa a. Onye nwe anyị ọbụna dịka ha bịara ime mmemme nke ụbọchị taa, anyị arịọ ka amara gị bara ha ụba. Onye nwe anyị ekpere m bụ na ụmụ gị ga-anọgidesi ike n'ikwu eziokwu mgbe niile, n'ihi na akwụkwọ nsọ kwu na anyị ga-amara eziokwu, eziokwu ga-eme ka anyị pụọ n'oru. Nyere anyị aka ka anyị na-ekwu eziokwu, na-egosipụta ezi ọlụ n'ime ndụ anyị, maka na ọ naanị n'ọlụ anyị ka a ga-eji cheta anyị, ka ọ ga-abụ anyị bisie ndụ n'ụwa a ka anyị nwee ezi ihe ncheta, ka anyị nwee ihe a ga-eji wee na-echeta anyị ma n'ezinụlọ ma n'obodo anyị, ka ndị so anyị n'azụ wee nwee ihe ilere anya site na ndụ anyị. Anyị arịọ Chineke ịgbaghara anyị mmehie ọbụla. Agbarụsịa ngere onye isi nze Ebetete General. Ekwulobia ekele m ụnụ. Biko ibe menu bụ na ndị agbara oku ya taata ọkwaba amụ ekene
ọ dịghị isi akpọrọ oku nke atọ emeghị ibe m elu ụlọ ụsọchicha ibe ga-adịrị ụlọ mmụọ ahụ biko jee nọdụ ala na tebụl. Nọdụ ala na tebụl. Ekwulobia kwenu. Since Ekwulobia na-ekene. Ekwulobia kwenu. Nze ndị ọgbakọ n'ụbọchị tata. Biko etiri m vileji niile were na-eti ibe na nneji. Ndụ na-echi ọzọ kwenu. Ayo na kunaba. Biko ekele ka njiri bịa na-asụ unu na amaka. Eziagulu na amaka. Mgbe nne n'anya ka asị na mmiri na-ezoro ala soro bịa. Mụmụ biori esiba na ama m ọjọọ abịa. Chineke ahụ ize ya. Onye ọbụla na-eto ife ọma ji abịara ya. Ekwulobia o daduru niile mma. Mụ na-asụ biko onye ọ na-enwe ndidi nna m ochie o ji adịrọ mma. Onye ọ na-enwe ndidi na Eziagulu nna mmiri na-anaghị ezo. Unu kwadoro akwado ife ji adịrọ unu mma n'aha Jizọs. Ya biko kụrụ n'aka ka anyị na-aga ana m akpọlite isi nze agba ka o kene Ekwulobia. Ekwulobia kwenu. Ekwulobia n'inu n'ụlọ kacha nọ ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Ana m akpọlite isi nze ụmụchi ka o kene Ekwulobia. Nze Ekwulobia ekene m ụnọ mụọnụ nze ụmụchi mụọnụ zụọnụ nze ụmụchi kacha nọ ekene m ụnụ niile. A na-akụkwa aka ebe a. Biko ana m akpọlite isi nze ụla ka o kene Ekwulobia. Ekwulobia ekele m ụnụ kacha nụ zụọ nụ Ekwulobia kwezuo nụ. Ana m akpọlite isi nze obodo ka o kene Ekwulobia. Ekwulobia ekele m ụnụ. Ekwulobia ekele m ụnụ zụọ nụ kacha nụ ndị ogbe ekele m ụnụ nọ. Isi nze Eziagulu o kelego. Biko kụọ na Eziagulu aka. Isi nze Nkọnọ kwenu rienu Ekwulobia betete kwezuonu ọ na-agakwa. Biko isi nze Aba Ogume. Aba Ogume kwenu. Ekwulobia mụọnụ zụọnụ adakwanụ. Iwu ọkpara Nze Ekwulobia ekele m ụnụ. Iwu ọkpara ekele m ụnụ. Ebe na ya n'isi Chineke bụ ahụike na ndụ nke ihe na-adụrụ anyị ma eziokwu ebe na-agazi na ntụziaka Jizọs Kraịst bụ onye nwe anyị. biko kụrụ na obere nwa aka. Ọ dụrụ nwa ya biko anyị na-aga anyị na-agbapụ ya ọsọ dịka anyị kwuru kwuru emụtata kwuru kwazọnụ barịsa arụrụ anwụ
anyị bịakwa n'ebe atata confirmation bishọp anyị bịara bụ onye isi nze ka ọ confirm ndị Eziagulu na-echi ọzọ ịkpọbata n'otu ndị ọzọ tata ọ ya ka Ekwulobia jiri bịa maka ndị ama anyị bịara eme confirmation daalụnụ ọ confirmation ka a bịara ime maka ndị amaghị ihe a na-eme ejiri mee ibe a na-eme ọ taka Ekwulobia bịa chi ọzọ na Eziagulu nke dị ihe mmemme nwụ ka nwa onye kwadote ụka nwa ọ na-eme ụka nwa ka m kwuru mere nke m kwuru emere asị m emere ụka nwa biko sekretari jeneral Ekwulobia kelee ndị nze na ọzọ Ekwulobia biko onye m akpọ ya dibe Ekwulobia kwezuonu ekele m onye ọ biko isi nze prezentiere anyị ozi ọjị na-aga na-enegharịkwa anya ka esi eme ya Ekwulobia biko onye abụ na ọjị Eziagulu ndị provost bịa rụjụ ozi unu kedu chief provost mmemme ọjị ka a nọ n'oge dị ugbu a. Ezi n'ivite ezi ivite ngwa ngwa di ụlọ wa ọjị aka n'isi di ụlọ wa ọjị ka mkpọkọ obi n'igwe onye ọbụla mee aka n'isi Chineke nna anyị nke bi n'eluigwe kere ndị mmadụ n'ụwa biko mmemme nke anyị na-eme kịta biko bịa bụere anyị ụzọ kpere anyị ekele doro ndị niile bịa n'ebe a agbachara mmemme nke a na-eme onye ọna na obi be n'udo na ọṅụ n'aba Jizọs Kraịst bụ onye tupu onye okike gị kere eluigwe gị kere na anyị zọdọrọ ọba gị mere anyị laa tete n'udo na-asị ekele dịrị gị mekwe ka anyị si etu a na-ala ha na-etete ọ bụkwa na oke ife ọma ya ọ na mmasị gị ma Chineke ndị ụlọ anyị etete na-awụghị oke ife ọjọọ ọba elu o siri daba anyị na-azụ biko onye wuru ndụ nze Ekwulobia nọchie ezi anya ọha abụzụ ya ebilikwara anya onye ndị na-ahụ ndụ nze na-akpọ ya ọgwụ ya bụkwa isi ndụ nze a na-ahụ ya ụdị a na-ahụba kama ọ na-anụ onu ndụ nze anyị na-azụ biko o metere vurukwe o vuchakwa ya gbaa ụnụọ ibe anyị na-azụ biko unu mana obere ọba anaghị akọ na mbara nnukwu ọba abịanaghị akọ na mbara ọbịa ọbụla ị batara oke isi adịghị na ya gbụrụ ịgba akwụọ na anyị na-atụ biko o ji adụrụ nwoke mgbe o ji adụrụ nwaanyị mma ibe anyị na-ayọ ọgwụ ogologo ndụ na ahụ isi ike ehu na-anyụ kpụrụtụkpụtụ ọnyụ kpụrụkpụtụ nyụ ha agwọ ma ị mara agwọ na-abịa anyị na-atụ biko o ji adụrụ Ekwulobia mma anyị eji ha agọwakwanụ gawa ma ibe ji adịrị ya Ekwulobia mma onye gbochiri ha na Ekwulobia gbochakwa ya ebetete zukwenu oge ukere na ezi ka ha na ibite jikọ obe ọnụ baba ebetete anyị na-azụ biko nke onye ji akọdụ mma nabata ya nke onye adịghị mma zụbitikwa ya onu gbarata na ozuzu oke gị ka ị were aka oke ha ji anara ibe nara ọjị
ka ịwara anyị awara gọzie ya ọfụma anyị ma ụmụazị nwekwenụ njiwa taa ya ata tata ogologo ndụ na ahụ isi ike chi n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọjị ma gbara ise agba biko nna bụ n'igwe a na-akpọpụpụ na mbụ awa n'ịbịa were ọnọdụ ọ site na amara gị ka anyị ji gbakọ ebe a ndị be anyị bịara ebe a eme ewu Njuaro wee na-arịọ gị ka ịbịa were ọnọdụ onye ọbụla bịara ebe a ụkwụ oji dị ebe a ka o jide anya nke o jide anaghị aka mma wee na-asị biko ibe Eziagulu na-eme ọrụ a na-emegbu emegbu wee na-asị nna bi n'igwe bịa were ọnọdụ buere anyị ụzọ kpere anyị azụ n'ọrụ site na amara gị ka anyị ji nọdụ na ọrụ ihe ọzọ anyị ji nọrọ ebe ahụ ka anyị mee ihe niile na udo na ọṅụ wee na-asị gị bịa gọzie ọjị a ka anyị waa ya tata ahụike tata ndụ tata ịfụnanya tata udo na ọṅụ tata ikwu eziokwu maka ihe ji nwere nzebe eziokwu o ji ahụ mgbe ochie asa ahụ nze ekwu okwu so ibe niile na-ekwu okwu taa ka ha mara ibe bachiri na-esere ibe bachiri na-ajọ ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. ọdị agbarị lọ biko ka agbachakwuo na ose isi nze na ati iwe ọjị n'abalị na biko nso ọbụla nọka na bịa ka n'isi Chukwu mmeka ka ọ bụ isi ya onye ọbụla bịa aka n'isi ya so Chukwu mmeka tata bụ nnukwu ụbọchị nyere Ekwulobia onye awụ isi ọ nọ na-abịa ka na-eme gịnị Chineke biko mmeka n'isi ụmụazị Ekwulobia bịara kana n'isi okenye Ekwulobia niile bịara kana n'isi nze Ekwulobia bịara kana o ji adịrị unu niile mma n'aha Jizọs. Eziagulu anọ na nke onye metere echekwa ya nke m metere echekwa m onye ọbụla ji okwu ọjọọ bịa kana iwu bụ na ozikari ọfụ ha n'ozugbo o were ha ya nababeghị ya o ji adịrị Eziagulu mma ibe na unu je na-eme tata ahụ na-esi emekwu ya mụ na-asị nke ọma ka anyị na-ekwu unu mechicha ibe na unu ji agwụ ife ọma je na-abịanụ and ahụkwuru m mmadụ ha ka anaba bụ mmiri na-ezoro ụkwụ ojii ba mụmụbi esiba na Eziagulu unu nọkwa ya o jekwa dịrị unu mma onye ọbụla tụọ ejela ka Ekwulobia nso Chukwu jee so ya ebe ọ nọ na-eje Ekwulobia adịghị nkewa anụ ibe anyị na-ekwu kwado onye ọbụla mara mebe ibe ka udo were chi ya mụ na anyị na-asụ biko Chineke nna anyị ma mara mmenụ Chukwu gọzie anyị ndị ama ha mmenụ gbado ụba ama ha mme ka ha nwee ike tụọ alụ bịa ha ka mmadụ site na Kraịst Jizọs bụ onye nwe anyị. Biko ezi na-agbacha na ose anọ m n'ekpere ụkọchukwu kpere ebe a ibe ọzọ m na-eji n'ekpere ahụ ụkọchukwu kpere bụ emechaa ya na-asụ emebi ma ejeghị m were na-ekwusi onye okwu nna na-abụ ịnọ n'otu ha ama iwu onye ṅụọ mmiri ejide ije were mmiri ṅụọ ejide ha kama ị ga-agwa ndị unu na eziokwu na ebe i mere ihe mere bụ asị
anaghị m asụ ibe ga-eme onye ehe kama ibe nna ya ọ bụ onye ehe nna ya Chukwu ka onye ehe chegharị ya mara na ị nabata otu igbe na ị ga-anabata ma iwu niile do na ya na-asụ Chukwu na-ekwe ka anyị nọ ebe a taa ji anabata ndị anyị ji anabata marakwa na iwu do na ya ịdakwa ya ibe eji aga osiri marakwa na ọ ya ka iji eme ejekwa na akụrụ otu o Chineke ịgọzie n'oche ose a anaghị eji ije ibe ibere ije niile Ekwulobia ga na-eje na ndị ụzọ Ekwulobia ga na-eje ibe ibere eji ha dịnata na ya site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko a na-atọ ọjị ụnana Eziagulu Nze Ezobi Jonas on behalf of Njuaro Eziagulu on the occasion of Njuaro ceremony today being 31st March 2020. Thank you to each and every one of you for being with us today in this Njuaro ceremony. We cannot express how thrilled we are to have you with us in the celebration of Njuaro ceremony in Eziagulu. We are excited to extend a special welcome to our special guest of honor, Nze Bernard Ezowaja, Isi Nze Ebetete, and other guests of honor, Nze of 9 communities in Ekwulobia urban city. Yes, thank you, indeed. On the same vein, we are very pleased to welcome those of you that have been with Nze Ekwulobia, as well as the celebrants who are to be initiated into Nze Society today, being March 31st, 2023. The occasion today marks our 8th convocation of Nze Ekwulobia in Eziagulu on Njuaro ceremony. And we are proud to be able to host today here at this wonderful place with all of you. Before we get started, I would like to express my sincere appreciation to all of you who generously help us in many ways to make this event a successful one. May I crave your indulgence to mention only but a few persons here. Nze Alex Ezechukwu, Nze Madike Zilo, Nze John Okeke, Chairman Steering Committee, and his Secretary, IC Ofo, whose courageous effort made the event a reality. You are well done. In today's event, I would like to focus on the initiation of the intending members into the esteemed Society of Njuaro Eziagulu, who have satisfied all the requisite conditions as demanded by Njuaro Eziagulu. In line with your admittance, our society's mission and vision, you are good to know that your passion with all to be united and the positive united to be celebrated. About achieve our individual as well as collective goals. We need you as much as you need us. And that is why we are grateful to have you join us in the cause of and other sector events when eventually initiated to get hands on experiences to avoid one
Bible in the town. The rest of involvement in criminal acts as defined by Constitution of the laws of the blood and the smart will enjoy program harmony over the state for the just. Do you have any questions? Thank you again to everyone for being here today to celebrate our new members and the 8th Eziagulu Njuaro ceremony. Let the celebration begin. Thank you all in Jesus' name. Biko nke awo ofu n'ime evi Ekwulobia ji Eziagulu ji esiri ọzọ nke awo ofu nke awo na nke awo nke ịbọ Eziagulu ji esiri Ekwulobia ọzọ. Okay. I will. Onwere chief n'ebe a ụnụ ma onye ọwụ onye Eziagulu ka ọnwa abụ Ekwulobia nwa abụ Eziagulu ọ ya agazi ọnụ ya ọmụ ya sitere ya ọnụ ebe onye awụ chief Enusi Angos Africa Limited. Nnukwu mmiri. Ekwulobia nwere onye nwuchi ya napetele nwaanyị so na asụ nwaanyị n'akụkụ bụ eji so ya ngwa nọgo ligboro ya sị ya mba ya emeghabeghị ụdị ihe ji nwayọ na-awafu asụsụ wafụcha anya onye ọ bịara bịara sị ya nga achị gomina n'elu igwe na ya sị ya mbịakwanụ ntasa hazi ozi anyị na-ekele biko ọnọdụ kịta nke nwere ọnụ ọgwụ emekọcha mechaa onye ọrụ n'ụka ya ebe ndị nziri ọzọ onye nhazizi aka abịagbo na ihe ojive o dobere ọnụ nke hazi eme nwe onye abịatakwa ebe ọzọ ọ na-eso n'ụsụsụ mere eme ebe a mgbe nwa Nkeleke fụtara ji aka ya ekele m ụnụ biko ka ọ dị aka Ekwulobia katanụ biko ọnụ azụmụlataba onye ụgwọ omee ka m gwụrụ akpụkpụ dị na mgbere ọnụ ya ma a bụrụ ibe ndị alachataba na ibe a ọ kọwara ebe a
bụ ihe anyị jetere na ọya gosiri na Njuaro Eziagulu na-eme ọda aba mberede pa mere ya nkwado so Ekwulobia ije anyị bịara dị mma ihe a gosikwuru anyị dị mma anyị ekele mba chọrọ ịma ọkwa ha bụ nse Ekwulobia adịghị ịbọ o nwere ndị na-eje eri ihu na abụ onye ọba na-abịafe n'ụka nwa Eziagulu na egburu ọba na ba ọ na-akacha ntị na ọya ọkwa otu ebi onye ha kacha ntị na ọka na ọkwa otu ebi ọ gwara ịbịara ijebe n'ọṅụ nwa were anyị dị ya na ba ndị ọrụ ka a na-eme taa anaghị eme ọṅụ nwa Ekwulobia ekele m unu achọ emegụnụ ọ kekwa atanị mma ya mara na ekpego dama ọgbakwa ya ọkụ ọnụ ha na-egbe pa Ekwulobia ekele m unu onye izizi anyị na-akpọ bụ Emmanuel Okeke Emma Okeke ọ bụ ya bịara Emmanuel Okeke ọcha ndị niile so Emma bịaranụ maka iri ekele Ekwulobia ekele kwuo Ini anyị ga-ahụ eji ụba ifuchukwu ụmụ ụdọ azịfụ akụ ngwa iji aza ọzọ ịzacha ọzọ iwere sepụrụzi ala ewere kpukọ ebe ga okpu mmekọ ebe ahụ ibe niile a na-eme
ka ibe niile ga-aga n'usoro Ekwulobia kwenu anyị ebidogokwe ngwa ime okike saa ọzọ ọya ọmụ bụ onye ọmụgbụ agụ Yes, we know some. But you go to your first. Nze, onoma buaga. Oba no me. Obude fitiri. Ibe so Ekwulobia no. Ali botela ba. Man du no fatiri ozo. Ni ja do no. Ebe side yes ya gra ya da. Ani be Jesus no. Mmiri. No. Biko nze Ekwulobia na-eji ihu mgbede ugonna ị ga-eji ya Eziagulu your eyes wide you ozi ya anyị na-eji ihu mgbede ugonna iji eji ya fụga soro ibe na-akụrụ ịtọ na ije ha asị ọ dị n'iwu nze ije ha asọfịọ ọ dị n'iwu nze mgbe anyị kpakawaziri nke ọzọ akọcha ya ọfụma asị m udo ji adụrụ Eziagulu udo ji adụkwuru ọnụ anyị mgbede ugonna na-abụ Ekwulobia niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ biko ndị na Son of black is you on one. Hold on, let's go now. Jonah. Onye ọmụ igburu agụ ọka oburu ụzọ
Tie microphone. Aye, tata. Iburu n'okwu nse. Ibe niile gbasara nse. O gwara otu ibe si agụrụ ji enyekwu constitution anyị. Iru egoro ibe nsọ niile dị na nse ọdụka. Na anyway, anyị na-afụ eze. Na Chineke mee ebere. Anyị rụzi ebe ha wee maka anyị tụrụ aga be. So, mikwere misa anyị nwa anyị amarapụ na anyị bịachebe nga. Biko kene kwuo ya. N'aba ndụ niile bụ ndụ niile anyaba onwe ibe mebiri nụ anyị rụsi ebe biko anyị rụsi ebe ọmarịcha onye be anyị ruo ebe ha ya akpaghị ya ibe oji na-etichasịghị ibe n'azụ biko kenezie ndị isi nze kụrụba na ịtọ biko onye ọgbụ agụ kenezie Ekwulobia ikele onye isi nze Ekwulobia onye ọgbụ agụ Ekwulobia kwenu Ekwulobia rienu Ekwulobia mụọnụ ebedete kwezonu ana m ekele Ekwulobia na-ekele Chukwu dobere Ekwulobia na-asa anyị adụnụ ụkwụ ụnụ dị ibe Eziagulu nke ụnụ ji anaghị aka mma n'aha Jizọs amakwana m ibe ihe ekwu mana mgbe unu jere ebe ni mgbe Eziagulu dị egosi unu n'anya ụnụ ahụ na ọhụụ so ebi n'abọdọ ebe ahụ nke mmiri dị ebe ahụ kwa so otu o siri dị emenyekwa Ekwulobia ebi n'abọ ọ dị ebe ahụ isi nze Ekwulobia eyi amachino ha maka iwe na afọ na eyi nye 30,000 naira eyi nye isi nze Eziagulu 20,000 naira anyekwa Eziagulu 50,000 anyekwa Ekwulobia 50,000 ndị isi nze Ekwulobia niile kwụnụ na-abịa be m mụ na unu ga-eme kịta anyị ruo mgbe m edozie na tuma ya ekwe n'aka so ka m ghara m ịgbọwa akwụ na pọblik unu agbana ya na nye nke unu mekwere unu na ọda biko ka anyị na-ekene anyị na-anabata nze ọlada ichie Mike Okwuọma ọ nọ n'etiti anyị na-asị ya nnọọ ka nye mmiri igwe eji ekwu okwu ka ọ lata onye ọmọgbụ agụ ọnụ ọ ka o si mee Ekwulobia kwezuonu biko obi ume ezigbote aṅụrị n'ụbọchị taa maka na onye a unu bụ ụzọ chi ọzọ ọgwụgwụ nna m ochie ka ọ onye ọma gburu agụ Ekwulobia dị mma Ekwulobia dị ebube ana m asị unu nnọọ na-egbughị oge nze Ekwulobia onye isi nze Ekwulobia eji 30,000 naira wee na-asụpụta alụ onye isi nze Eziagulu
eji m 25,000 naira na-asụgo isi ike bụoda niile ana m enye ụnụ 150,000 naira Eziagulu ana m enye ụnụ 130,000 naira Chukwumudo nọ n'ọgbọ o ji ekele Ekwulobia ọ bụ eziokwu ọ kpụrụ ya eri bọsị anyị jere ọha ọ na-ahụ anaghị eji obe kwa mbọsị Ize Ekwulobia maka anụ daalụ biko obi m nsa aṅụrị taa na onye ọma gburu akụrụ enyi m nwoke na o mezugo ihe tata ọ dụgoro nwoke na-adị ile anya hụ na ihe na-egbuke egbuke and ikwukwuru isi nze ikwukwuru ezi ya were ejekwuru ibe nọ onye ebe ahụ ibe na-ekwu ọ na-ekwu so ana m ekene ụmụ nnukwu ekene isi nze Ekwulobia eji 20,000 ekene isi nze Eziagulu 10,000 isi nze Ekwulobia niile na 100,000 naira ara akwụkwọ aka ebe a biko Eziagulu 50,000 ya chụọ ya azị hụ akụ kpọma nga na-ekwu ya dịka anyị na-ekene ọnụ dịka anyị akụzi Igbo Ekwulobia ekenekwa m ụlọ onye ọbụ ya bụ nwanne m nwoke obi dị m ụtọ na ọ bara saịtị anyị tata and o ji nke eme ọ na-agbado okwu n'ebe n'Ekwulobia nọ isi ite Ekwulobia ahụ obe esekwu n'Eziagulu maka enwere ebe anyị nọ were nwụrụ so eji m 20,000 ji akwado gụ were 20,000 kwado isi ite Eziagulu were 20,000 kwado Ekwulobia were 20,000 kwado ise Eziagulu biko kụwa n'aka kwori ọkụ mee ọ gara na anyị na-ekere gụdalụ nke m wuzi n'Ọka biko onye mabụ agụrụ ndị otu ya abụ uhie ndị uhie anyị na-anabata Prince Wenanka Prince ka anyị na-anabata from Nanka abụghị dịka isi na nke mbụ na mbụ na Nanka Prince anyị na-asị nnọọ Prince Wenanka abụghị dịka isi Ugo Simba osodi eme na lọrọ onye ọmọbụ aka ka ibe dị adọrọ mma na Ugo Simba
And if I not passing his guitar, God, which I can say, but I say, God, no, what's that? Oh, let's just say, you want to Tell you go Simba. Ekwulobia. Ọ ga-azọ ọnụ ya. Ị na-anụ ihe na-ekwu, ọ onye be m ka ọ bụ. Ọ sị m nye unu 50,000. A na-akụkwa aka ebe a. Uzie. Kọbazie na-ekwu. Thank you very much. I don't think it's not. Onye ọma gbuo agụ na-abịa igosi ndị Ekwulobia efi pụrụ iche ọ kpụgara ha n'ụbọchị tata maka echichi nke ndị Ekwulobia siri ya. Maybe I need to make Amen.
Dịka anyị kelere mgbe anyị na-ebido, anyị na-ekelekwa ka anyị na-achị na-asụ deme onye isi ime ka ibi na-emere ndị Ekwulobia ya agụba nna ya agụba ịbọ orika anyị na-asị ibe imere Eziagulu tata kacha taa ka batụrụ ugo dịka ibebe anyị na-asị onye ọzọ edikwa bata Ekwulobia ụnụ ga-adụ ka echi n'echi anakwa agwụ agwụ ụnụ gara atụ na-amụ amụ ibe ya adịrị anyị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afọ nna onye ọbụla mechi ibe Anyị nabata prọfesọ anyị na-asụ nnọọ Isi Ekwulobia ka a na-anabata na Njuaro onye ọmagbu agụ onye echiri echichi n'ụbọchị tata. Ọ bụrụ na azụtara m His Royal Highness Igwe Samuel Eziagulu MPFN ọyama anyị na-eso wee nabata ekele ndị isi nze egbe niile dị n'Ekwulobia wee na-asị unu nnọọ. Thank you very much. This is the first one. Mbemfu Ugobuzo Mbemfu ana ejeta aka werebanye ndị ọzọ na aja na-echi echi ya ka ị na-echita a na-agwakwu ile ka onye ọbụla ibe anyị na-eme tata bụ anyị na-ekpe ekpere were na-asụ na tata Ekwulobia mgbe ihe ibe na ogbefo ibe ọjọọ ịzọta eje azụtasị ibe ọjọọ na nna nke ọzọ dịka nwanne ya bụ eriri ọzọ abụ tata Chineke mere n'ọgụ iji agba ya adị onye ka anyị bịara ka anyị gbaa ihe were na-asị Chineke jeju ebe ọ bụla ije na-eje
nse Ekwulobia ya na adịghị n'obu ọ dịkwuru n'obu ife ọjọọ niile Ekwulobia dị mma onye ife ibe o ji adụ na mbọsị nkwọ mbọsị eke mbọsị olie mbọsị ahụ anyị na-asụ weta ife ha nna ya n'isi ezi aka ngwado ihe ịgbapụkwara ya onwe ogbukwe eke gaje eje ajụ unu ka a na-agba anyị gbakwara ya n'aba nna na nke ọbara na nke mmụọ nsọ ndị ọzọ gbarị na ya ma ndụ gbarịba Njuaro Eziagulu mara na agbaghị na nke nta mana ya jebe onwe ibe ji eme n'aha Jizọs kụbanụ n'aka ọkụ mere ndị ufie na-akụnụ ufie uche unu ga-adị ya ufie eme nke a na-eme akụ ufie ozugbo unu fụrụ na isi nze Ekwulobia na ndị isi nze ogbe niile jikọtara aka ọnụ wee gbanye onye ọmagbu agụ eriri ọzọ ọkụ mere udode yes ọkụ mere ọ bụrụ na dịka unu fụrụ na emego ihe ndị ekwesịrị ime echigo nke echiri ebe ejelu wee mee ya n'Eziagulu niile nke a bụ ọhazurume Ekwulobia niile zuru ezu ọ bụghị eriri ọzọ mmadụ tolu ya ome ọife anọ na ya anyị were ekene ndị isi nze na-ekene isi nze Ekwulobia ọkọme ka m were igwe eji ekwu okwu nyefee n'aka ugbu ọja ndị Igbo ka o kene ndị mmadụ gafọ ndị na-eri ede azacha dị ya ọbụghị fried rice and sauce onwe ya ka eji eme nze gịnị na-eketa anya efu akụ enwekwara ike ị na-anya ibu nne iji bụ nne ede mana ibe niile zuru ezu ọ bụghị onye de nkwe ka ọ na-aba na ndị mgbe ga-anachachara ya ofe ọ bịa bụ ịgbagana ka ọ gbara nkịta bịa bụ oge ọ na anya mmiri ya gbaba ọ bụghị ụdị ofe ahụ onye tewa gbana nkwe ka ọ na-aba erichara ya nri ịkwado iri nri kwado anịga kwado ede igbugbu gbana ncha dị ya ewere kwadobe m ije aha abacha ọgwụkwa ha nke mmiri nkịtị oha ọgwụkwa ha ọ na-abịa na ekpori nze ebi jikwa egbogote egbogote ọgwụkwa ha o jiri ọdụ ka mkpi ịgbụrụ agụ na ebetagete anyị kelere gị okpuru ọha mmadụ ka ịbụ ana m ekene agbanwe dị izu nwanne m nwoke Crown Prince of Nanka Prince Promise Eze na-ekwe agbanwe dị izu na-ekene Prince Eze Abasele ezu ga-anọghịkwa anyị mara ime ya ama na mmiri na-ezoro ọra na-agụta nnukwu mmiri himself na ọnụ ya eze ojii bụ anụ ya a sị na ọ na-araba onye abachi ya anara igburu agụ ọ dị gị na-eje ka ikene ndị nọ n'ibe na mkpụrụ aka ijere akakwa ha a sị na ijere na nnukwu mmanwụ anaghị akpọ ka ijere bụrụ gị fadị abụ ọbịa maka ịgbachara gbara ma n'ọkpa ijere ọgba nke ị n'ọkpa kwasọ n'enu ka ohu onye be ọba na ọkpa ọbọ mgbanye onye kwa aha aka ọbụ ọgụ ei ugogbuzuo ọchake ejighị spid achụ ya eze Ifeọma ọ gị na-ekene eze Ifeọma ife kwuru ka a na-eme eze Abasele eze Abata the Christian, the great engineer. Ọkọmere, ọ bụ onye ọmagbu agụ ugogbuzuo na-ebetete ọka oburu ụzọ ọgaranya obi dị ọcha hei oluo eze ọba oluonu mmiri agbalụsịa ngene kuru ngene ṅụọ eze ọba hei ọkwa Enugu ka unu si wee bịa ọ ihe ọma ka unu bịara baanyị bụ ọba n'ọbara uru hei olukwa eze ọba agbanwe dịka izu agbalịa ya ihe mere unu ji wee hapụ Enugu wee bebe Ekwulobia tata even Parakot the Garden City ọkwa asị na kash adị ọgwa n'Enugu ife na-eme na
na-eme na ife na-eme ebe a ịzọga ọ ga-adịrị ụnụ mma agbanwe dịka izu agbalịa ya mmiri ya dịchala ụnụ mma ife dị ụnụ mma dịkwachi ụnụ ọkụ o mere ya gaba ọnọdụ onye ọmọbụ agụ na-ahụ nke were ekele ndị niile kwesịrị ka ndị Igbo kụọ mgbe e mere mmanwụ ese ụgbọ ụja ndị Igbo nwa na nka arụsị omezuru eke na-abara onye mba azụ bụ onye na-anụ ụda mmiri ọma bụrụ eziokwu ọkwa mana ọrụ ibe a na-esiri anọrị ka a na-esiri ndị ọzọ okwuru ọra maka anọrịrị ya mama bụ otu oge na-echikere eso wee ri ka njụ na nzarịrị ma maka nzatụrụ mmanụ na-akwa amawa onwe ya ọrụ mgbe e meghere ekwuo fọmma dike ka nnataba mbọsị eji ekwu okwu ekwuo m okwu na ibe okwu mee maka na ọ na-eme onye mkpo dike na ọkwa ahụ mgbe anya ọkwa eziokwu ka nserebe ọkwa agbara n'igirige dịka a na m ajụ nke ma ọba anụ mkpọ ka ọba anụ nkịta ka mkpara mara bande ka kene Nke bụ agba nke abụọ ụbọchị nke abụọ n'ife gbasalụ Njuaro ichi ọzọ nke ndị Eziagulu village nke bụ one of the 9 villages in Ekwulobia. So this second day is ife nke a na-akpọ mmemme igbu efi. Ndị nze na ọzọ ga-abịa n'abalị nke abụọ a ịbịa gbuo efi ndị Eziagulu kpunyelụfa eji welu chi ọzọ. Ọ ya bụ mmemme ka a nọ n'ụbọchị tata. Efi niile ewetara maka ichi ọzọ a ga-egbu ha ncha, egbuo ya ekee ya ụzọ ite naanị bụ the 9 villages village ọbụla eweluzie nkefa gaa na ngalaba ha wee kekwazie ya according to ndị dị qualified ike. So ọ bụ na mmemme ahụ ka a nọ n'ụbọchị nke tata agba nke abụọ n'ife gbasalụ ichi ọzọ. Anyị ga-afụkwa na ọgbọ isi nze Ekwulobia na-agagharị na-ekene ndị mmadụ. Tata bụ ụbọchị nke abụọ agba nke abụọ n'ife gbasalụ ichi ọzọ. Ọ mmemme ichi ọzọ Ekwulobia ka a nọ na ya.